iji wee gbaa ndị mmadụ ume ka ha na-ebi ezi ndụ kwesịrị ekwesị ya na ezi ọnọdụ ahụike n'obodo n'agbanyeghị ebe ọbụla ha nọ. Onye isi oche kamitii nchere oge nke kansụl ime obodo Orumba South bụ Prince Neville Uchendu na njikọ aka n'ọrụ nwunye aka na-achị steeti a bụ Odoziakụ Onye Soludo gakwaziri n'ihu wee kpọtụ ndị ntorobịa enwere na Orumba. Ebumnobi mkpọtụrụ ahụ nakwazi ịgwa ha okwu bụ ịkụnye n'ime ha ezi ebimndụ, ezi erimihe ya na ezi ọnọdụ ahụike, ime ka ndị mmadụ mata ihe dị iche iche ha kwesịrị ma n'agbanyeghị obodo ha nọ. Ya bụ ọgbakọ bụ nke were ọnọdụ n'Ụmụnze bụ isi ọnọdụ nke kansụl ime obodo Orumba South. Anyị nwere akụkọ ahụ n'uju. Ụmụ ntorobịa ahụ okwu nwunye aka na-achị steeti a Oriakụ Onye Soludo mere ka amata na ya bụ amụma ahụike bidoro dịka ọ gabigachara ihe mgbu nke ahụike ya. Ọ gwara ndị ntorobịa ndị Orumba South ka ha gbaa mbọ gbara ịṅụ ọgwụ ike ọsọ ya na ibi ndụ adịghị mma. N'okwu nke ya, onye kọmishọna ahụ maka ahụike Dọkịta Afamobidike kwuru na Orumba South bụ ọchịchị obodo nke na-elebara ndị ntorobịa anya, nke mere ka e were ya dịka ebe a ga-ebido ya bụ amụma healthy living nke Oriakụ Soludo. N'okwu nke ya, onye ọchịchị nchere oge nke Orumba South Prince Neville Uchendu kọwara ya bụ amụma nke Oriakụ Soludo dịka nke mbụ na mbụ ya na Naịjirịa. O kenere nwunye aka na-achị steeti a maka ya bụ amụma nke o butere na ya bụ kansụl ime obodo. N'okwu nke ya, onye President General nke Anambra State Association of Town Union ngalaba ụmụ ntorobịa Comrade Ken Okoli kwuru na amụma Oriakụ Soludo bụ nke ga-enyere ndị mmadụ aka ibi ndụ dị mma. N'okwu nke ya, Maazị Ifeadịkachi Nnadi onye nke si Ụmụnze, Oriakụ Juliet Onyejekwe onye nke si Nọfija nakwa onye ndu ndị ntorobịa nke si Ụmụchukwu Maazị Nwele Nnaemeka dịka a na-agba ha ajụjụ ọnụ kenere Prince Uchendu maka ịchịkọba ya bụ mmemme.